Nwanne nne gem ntị, achọrọ m ka ị na-anya ihe dị na headline ndị Vanguard News ebe ndị US na-awa ọnụ their citizen. Do you understand me? Ha sị that na a kidnapping, poor health care and reconsider plan trip to Nigeria, US state citizens. Anyị na-ama na ihe dị na ọmọkịrịkịrị wee bele fesi ga-ekwu na nke a dio because onye dịkwara ịbịa jee US jee adreesị Trump. Do you understand me? Because onye bụ onye na-agwa m na gị na-abụ na ọchịchị Tinubu dị mma. Do you get me now? Na US gọọmenti na-awa ọnụ their citizen kafa amalụkwa kafa si eje ije n'Africa, especially Nigeria. Akpọkwakwala other countries nọ n'Africa, ọ bụ sọsọ Nigeria, akpọ ma Chad ma Niger, ma Burkina Faso ma Montana or something, ma China, akpọrọ Uganda, akpọrọ a lot of country. Mana ka m ngụsịsịala gị the steeti fawon their citizen, that is ha avoid ya at all costs ma ọ bụgo na ha chọrọ ije Nigeria. Na onwe some steeti ha nyere itinye isi na ya because of high level of insecurity there. Ịma na ifere ada eme ndị na-achị mụ na gị na-abụ. Do you understand me? No nwanne onye ala ka ifere na-eme. Ihe a kịta okwu kịta anọ dere ebe a, ọ sị na poor health care. Ndị politician anyị bụ ihe ọ supposed ị na-eme ifere, mana ịma na ọma mmefu ifere. Do you understand me? Fancha niile bido n'isi ruo n'ọdụdụ wụ na abroad ka fa na-eji anata treatment. Ọ bịa bụrụ na fund a ga-eji welu a standard and international hospital na Nigeria adịrọ. Do you understand me? Amala m ife mere that na ndị na-achị mụ na gị na-abụba ekwensu. Mpụta ebe mma na-agwa gị na ọfa nwa bụ the witches and wizards. All these people vive kechila akara aka gị. Ndị ahụ ihe mere gị iji agba ọsọ insecurity na-ekpe Chineke, na-ekpere Jizọs ka Jizọs save from ndị na-apụ ndị mmadụ. A country bụ na fa na-adị proud isetere their citizen IDP camp, mana farmer end insecurity because of ego a na-enweta na ya. Ifuru na ya nwere ebe anyị na-eje na the steeti na US gọọmenti wọnụrụ their citizen etikwe n'isi ka i wee na-aghọta that na anyị na-efu efu. Ebe US citizen na-ara at the world na ife na-eme na Nigeria, kedu ka mụ na gị na-abụ ga-esi wee nwee foreign investors? Because ọ bụrụ onye Nigeria kwuru ma Peter Obi kwuru ya kịta na ma ọ bụ Davido nke o kwuru the other time achọghị ete ya ka anụ eghere eghe, ma ọ na Peter Obi kịta na-asị na Peter Obi na-edi market Nigeria. Now listen ka efu steeti a point out ebe a help m na-share this video. Now, why citizens may still travel to Nigeria? The US, however, designated 18 states as the most severe and advised its citizens to avoid those states completely. Among others, it advised its citizens to avoid Borno, Yobe, Kogi, and the northern Adamawa state due to terror and kidnapping. Bauchi, Gombe, and Kaduna, Kano, Katsina, Sokoto, and Zamfara state due to napping, and the Abia state, Anambra, Bayelsa, Delta, Enugu, Imo, and Rivers state, except Port Harcourt, due to crime and napping and armed gangs. Akwa na-ege ntị now, ife abụ steeti appointed gasị out. Now they can the America ada ife na-eme na Nigeria, they are seeing it. Often about world police, often with satellite, they are seeing every down thing that is going on in this country, Nigeria. You got to go, man. I will have put up where this. If we be a psychophile, no man, Malego, Nenyeliable, a content creator, and a signal on Wolonia or Jolo Emogo, or what we because on a functioning insane. How many of them now is complaining about insecurity that is going on in our neighbor? Because I don't know, because some of them understand because you know an zone. Because I'm on that higher. If we ever one forever MCA one on no UK na complain na your forever na this year out to governor able challenge one bar for na oje kwele mepeli ebe alụlụ unu ọ ya awụ mpụta na ma agwa apụ ịdị ndụ ọ ha ịdị ndụ igwe nwe ike ịgagharị agagharị ọ mgbe egbuchasịarị gị ma ọ mgbe ọ ga-abụ iburu moto gụpụta amagbara gị amagba nwunye gị buru gị bụ ọfịa because of ife na-eme na
their location n'Umunze. Ya wotego ya pụta ebe a na m atụgo n'aka Umunze na government of Anambra State needed ikombo every forest, every down forest in Anambra State. Na ịgbara ya ma ahịa mere m side na nkwere even ma abata ete. Do you understand me? Ogbunka, Ogboji. In an if I'm not, those areas needed can sanitize ya. Here is not all governor and upon the friendly men. Baby the all way ban now, waga say get a gama, really, no eziokwu, n'ife challenge na-ekwu o ji wee sị na 99.9 ndị ejidegolo ejide because ọ na-ekwu dat na o kwuru oge a based on ndị a ejidegolo ejide already bụ ụmụnne m na-aga na-abụ but some of us bidoro iji emotional blackmail na propaganda wee banye na ya. Do you understand me? Because unu like onye ọbụla gwara unu eziokwu na attack onye anọ agent of zoo na Fulani na sponsor that person because ị chọrọ ikweta ọya na ahịa gị. Ndị Igbo so onye ezobe ọya ezobie and oya ezogide ezokpogo na niile. You cannot tell me no ndị anụmanụ operate na Ogboji, Umunze, Ogbunka. You cannot tell me na ihe a bụ Fulani herdsmen. It's a lie. Just be honest with you. Mana ife Gerafia bụ MCA1 ji wee kwu okwu na because na okwutego side fa. Mana na ọ na-akpọtụbu n'ihi ya, nobody is saying anything. Do you understand me? No Anambra ya efuru nwere some village bubu that na adabịa aba. But nobody is saying anything. That chief aha akpaile na Iseke with some family onwere any platform na Igbo ifuru kwuru maka ya. Onwe oge afọ ifuru eme ebere ya gbara mma ya ji abịatere ebe a na-emebere ya gbapụsị ndị mmadụ ọ ndị Fulani bịa medatị. Akwa ọkụkọ oge kidnapụrụ ya ndị Fulani bịa. Kedu afịa bụ Honorable Azuka ndị ejidela around ife melie na ọ bụ ndị Fulani. Obiola the former Labour governorship candidate kedu ebe ọ nọ. Dola Akunyele bụ that na ọ bụ na mụ na ya na-abụ nwere better society Chike Akunyele sorry na that man supposed ịdị ndụ. This man, this nke abata ete akwanya OPG on the Fulani bịa mee attack. Nke a mere na agụrụzi Igbo oge aha abịa agbagbusi ndị security ọ bụ ndị Fulani. The area mụ na ya na-abụ gbalabala onwe anyị eziokwu the better for you and I. Do you understand me? If ije ekwu enwe ike ịdịrị ọmụba nwekwu ebe ị na-eje ndị mmadụ mobile nwere ebe ọ ya awakpọ ha ka bịa mmemme fanali even they no go fit go. Then ịpụtazi agwaghị eziokwu ịpụta akọghịrị pụta ịnọ na comfort zone gị na-akọtu. Ọ bụ kịta na onwetara MCA1 side fa yara anụ unu ya. Do you understand me? Etu a ka o nwere ike isi one day kịta okwu tekwe side ndị afọ ada ekwu okwu they will start talking.